gbata ọsọ ọ bụ Chukwu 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 du anya eje ana Udumije bịa yiri m ọ bụ Chukwu ọ bụ Chukwu ọ bụ Chukwu sọsọ Chukwu ọ bụ Chukwu du anya eje ana Chukwu du anya eje ọ bụ Chukwu du anya eje ana Udumeje eje odumanana eje odumanana Chukwu na-edu ndị ije ọ bụ Chukwu du anya eje ana Chukwu na-edu ndị amụma eje odumanana Udumije gị ka m dị n'aka Chukwu du anya eje ana nke mmadụ egwu na m eje odumanana nke mmụọ egwu na m ọ bụ Chukwu du anya eje ana ife ọjọọ nọdụ n'iru anyị anọdụ n'azụ ife ọjọọ nọdụ n'azụ anyị anọdụ n'iru eje ana bụ isi jewe eje odumanana onye dịrị ka ndụ ọkwụrụ ka ibe eje odumanana Odumeje eje odumanana Odumeje eje odumanana na Chinedumo Odumeje eje odumanana Odumeje eje odumanana Odumeje eje odumanana Chukwu na-edumo Odumeje eje odumanana na Chinedumo ọ bụ Chukwu du anya eje ana ọ bụ Chukwu du anya eje ana Odumeje eje odumanana iyo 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 kokoko ọ bụ Chukwu du anya eje ana iyo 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 kokoko Odumeje eje odumanana iyo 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 kokoko ọ bụ Chukwu du anya eje ana iyo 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 kokoko Odumeje eje odumanana Pekem sawa ọ bụ Chukwu sawa du anya eje sawa ana sawa sawa Odumeje eje sawa odumanana sawa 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 ọ bụ Chukwu du anya eje ana lee ka enu okwuru Odumeje eje odumanana ọrọ Chukwudumeje Chukwudumana mụ na Chimuso ọrọ Chukwudumeje o nwere onye nnọchiri anya anọchiri m onye anya n'elu ụwa nke onye ma anya ma alụ ya nke onye metụrụ were isi ebulu nke m amara amakwana m maka mụ na Chimuso aga iji akala ụwa akara aka m ka na-eme ọkwa na m agala onwe m ọ bụ mụ na onye na-asọ gịga n'elu ụwa a sị m anọchiri m onye anya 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 ịma na ide ji ogbugbu ọnwụ n'udo maka na osi nga na-esiri onye ka alịlị ya ọkwa na akara aka m ka m na-eme maka na ọfọ ka ide ji awani yenu ma na-eji m ọfọ anịma na-eji m ọfọ onye fụrụ mfụkpa anya n'elu ụwa asị m anọchiri m onye anya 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 ọchọ ka ya na-enwe ilo ọchọ nke ya na-enwe ilo ọchọ nke ya na-enwe ilo ọchọ ka ya na-enwe ilo ọchọ nke ya na-enwe ọ na-abụ nchọba nke bụ mbụla ajọ nwa ọchọ nke ya na-enwe ilo nwata chọba nke ya ọbụla ajọ nwa ọchọ nke ya na-enwe ilo ọkwa ana m aga n'oke ọchọ nke ya na-enwe ana m aga n'oke adị azọgbu ji ọchọ nke ya na-enwe ilo ọkwa ana m aga n'oke ọchọ nke ya na-enwe ana m aga n'oke ọ na-azọgbu ji ọchọ nke ya na-enwe ilo mụ na mmadụ enwere okwu ọchọ nke ya na-enwe ilo mụ na mmadụ enwere okwu ọchọ nke ya n'elu ụwa na-enwe ilo
anọchili m onye si ya gba na mbọ onye ka anọchili si ya lụrụ ụlọ anọchili m onye nye je n'obodo oyibo onye ka anọchili nye gba na moto anọchili m onye si ya eti n'egwu onye ka anọchili nye ma n'ime sọlụ ya iyo kokoko n'olisa kelu mmadụ amalugo ife onye ga-abụ anya lakude n'ọkpọ n'anya n'isi anya lakude n'ọkpọ n'anya n'isi o nwere onye nnochili nwanne njide nke gị o mgbaka njide nke mụ ọnwa agaghị etigbu m anya nwa agaghị achagbu m ọkụ unu afụgo ọchọmokwu na-achọ ọchịmokwu unu afụgo ọkamụnsị na-akọ ọchịmụnsị onye na-akọ m nsị aka nsị ga-abanye gị ọnụ asị m anọchiri m onye anya Anọchiri m onye anya. onye Anọchiri m onye anya. ọ bụ onye Anọchiri m onye anya. o nwere onye nnọchiri chacha Anọchiri m onye anya. onye Anọchiri m onye ọ bụ anya. onye Anọchiri m onye mana ọchọ nke ya dị enwe ilo Ọchọ nke ya na-enwe ilo. ọchọ nke ya dị enwe ilo Ọchọ nke ya na-enwe ilo. Ọchọ nke ya na-enwe ilo. ọchọ nke ya dị enwe ilo Ọchọ nke ya na-enwe ilo. ịchọba nke gị bụla ajọ nwa Ọchọ nke ya na-enwe ilo. nwata chọba nke ya ọbụla ajọ nwa Ọchọ nke ya na-enwe ilo. ebe belugo benone n'ụwa nke si be ya ebe na nkụkwa ya Ọchọ nke ya na-enwe ilo. egbe belugo belu Ọchọ nke ya na-enwe ilo. nke si be ya ebe na nkụkwa ya Ọchọ nke ya na-enwe ilo. ego anaghị atụ afọ ya ka abụ ozi buru ụzọ maka ụkwụ aba na apịtị Ọchọ nke ya aka aba n'ọnụ ihe okokoko Ọchọ nke ya na-enwe ilo. obi ọra nwoke ya mụ na egwu na-eme Ọchọ nke ya na-enwe ilo. Chief Sylvanus Abalọgụ ọkwa nwa Abalọgụ n'ugbo ụda akpụ enyi na China ọchọ nke ya na-enwe ilo Z-Light Nigeria Limited ọkụ anyụ anyụ onye nwe gị nọ nwere odogwu good morning na Nigeria good evening na China ịma na akụga amigo oke nwa Chimeleze ụda akpụ enyi na China daalụ Igbo meje biko ụzọ o ka cheke nọyi mụ uche nọnyelụ m ezi ọkwa aka m isi enyi n'ime ụzọ odogwu isi enyi na-akwale enyi ụzọ odogwu nji eji igbo ala ezigbo mmadụ amụrụ n'isi eke n'ibu ụzọ ijebe ejebe na ị ga-ejelu isi enyi zọ igbo onye nwe gị nọ nwere mmadụ daalụ Yesi maka Chief Ifeanyi Ofodum Ikobi one of Mbosi CEO DBIC Services Nigeria Limited Ikobi na Mbosi odogwu oke nwachukwu meleze onye ọ ga-adịlị mma daalụ ọlụ Ikobi na Mbosi ezigbo mmadụ chukwu meleze onye edu onye eje obi ara nwoke na-eke n'okpuru ụna sawa ụna